This guy forever akita bụ gịnị bụ ọrụ aka ya? Ọ dị 29 years old. Gịnị bụ ọrụ aka ya? Ka m gwazie gị, this guy forever akita ebe ọ kpọ ndị polisi wee jee bụ locations ebe ọ nọ gbugasịa ndị mmadụ. O gburu mmadụ 3. Gịnị ka etu o si egbu ndị a? Ọ maburu ndị mmadụ baa n'ime ọfịa, o gbuo ha. Viewers all over the world, you already know my name, Eze-Ana. I'm here today for program Philosophy and Life. Atune ihe gbasara amamihe nke ụwa ya na ihe na-eme n'ụwa. Oge anyị ji ewetara gị ihe na-eme n'ụwa dị ihe ị ga-eji wee mụta ihe to make your life here better. So na-esonyere anyị na program anyị na-eshi ya ka ndị mmadụ si na ya wee mụta ihe. Taa abịa m ka m react ya to level of iniquity going on in our society today. Level of iniquity going on in our society today. If you watch that video, you can find a 29-year-old man na gana egbu ndị mmadụ because of ransom. The bottom line now bụ no ego bụ ihe dị mkpa. Ị ga-ntị anya video fu ebe onye isi ndị uwe ojii na-ekwu na onye nwatakịrị na isi dị ya mma. No love for money, or na aga na-egbu ndị mmadụ, ogbugbo mmadụ 3. Bojesia ndị investigators n'ebe nya bụ ozu ndị anwa o gburu maka ihe ego. Wee na-ajụ, kedụzi ihe na-eme n'ụwa anyị nọ na ya? Igbu mmadụ enwere otu ihe ọ bụ. Ana m blame religious leaders. Ana m blame ndị okenye. Ana m blame ndị niile ndị na-afụ maka religion, ma ndị isi ụka, ma ndị isi ọdịnala, ma ndị isi otu dị iche iche. Ana m blame ha because of na ha failụ ịma ihe ha kwesịrị ịma. Nke bụ eziokwu bụ na n'oge a generation etu esi wee rezi anyị na mmadụ enwere ike igbu mmadụ, ịfụ igbu mmadụ, etu esi kọwara anyị ya ịkwafu ọbara, ịnụ ihe na-agba n'aka na-agba n'ụkwụ. Igbu mmadụ mgbe ha nwa dị very azụrụ anyị etu esi zo ndị kịta aghọtara m ihe na-eme. Mana agbụrụ ha igbu mmadụ enwere ihe o ji eji ekpọrọ, ịkwafu ọbara enwere ihe o ji ekpọrọ to some people. Mgbe na-ajụ ọ na nwa mgbe ike agbara akpụ isi ka ọ bụ na agụba gara ịdị nkọ. Ihe na-eme n'ụwa kịta na-asa na mba. Kedu ka mmadụ ga-esi wee dị pụta because of ego nke ụwa ogbuo mmadụ? Kebe eziokwu na enwere many dangers ịnọ na fast lane ọbụla. Yes, ihe na-achọ ịkọwa bụ na m nwa n'onwe na-eblame society. Yes, for this moral value decay badly. Nke bụ eziokwu bụ na ana m eblame ndị isi leaders, community leaders, religious leaders na ha fail. Whether ma ọ bụ religious leaders ndị ụka ihere ụfọdụ na-eme m. Reason bụ the same thing with religious leader ndị ọdịnala. I will say come there. Religious leaders ndị ụka ana m blame karịa ụnụ maka na si stand now unu nwere majority. Mana ịgazie na religious places now, ihe a na-preach wụ material things. Ndị isi ụka na-agbazi private jet. Ndị ụka na-agbazi nke worth hundreds of millions of naira. Ndị isi ụka na-elivuzi life dị too bogus. Abụrụ ihe kwesịrị ka ha na-ebi. So ahịa beje n'ụlọ ka ihe eji aquantify onye fada na-eme ọfụma bụ fada ka wee lụ hall, fada lụrụ ụlọ ụka. Therefore those fada nwa bezi ọ hapụzie i-preach salvation, hapụzie i-preach repentance, na-preach na-celebrate ndị nwere ego. And they preach the high moral value is very down in the societies. Then are they recognize onye nwelo hard working for moral value here the high. Here na celebrate onye nwere ego. Etu aka ọ dị kuzi na ọdịnala. Ụfọdụ ndị mmadụ aghọtara ihe ọdịnala is all about. Na celebrate kuzi onye ego na-ekwu maka material things instead of you preach the gospel. Etu o kwesịrị ịdị. Anyị nwa bụ ndị nọ n'ọdịnala since 2020 na-akụwalụ ndị mmadụ ha sepụ aka na njọ. Na njọ bụ na mmadụ nwere consequence.
any action will equal reaction. Our video cannot go viral. People will not even share it. Man, onye bịa na show fleet of cars, they are through money, they booked bundles of money, they show on social media. Ono will like they share those messages and follow such people because of material things. That is the problem. Watch that video. That boy burumado ne madeto. Makaranso, onye cause of 50,000, onye cause of 30,000, onye cause of 17,000. Makando mado. Ongo bi upon a watakere yada young brother because don't kill me. I can tell you now some of the people they can see in a previous lecture. Now some people not on earth now, equally not here. There were some dark souls who was no. Neighbor no, not crazy. Condemned souls. Mana any opportunity via negative mothers to reincarnate back here on earth. And their mission here to cause pain to genuine people on earth. They derive joy when they are causing pain to people, genuine souls, and those souls are crying. They derive joy. Watch that video, learn from it, and the Tosaya Pandosa. This guy forever akita bugene ba ọrụ aka ya ọ dị 29 years old. Gịnị bụ ọrụ aka ya? Ka m gwazie gị. This guy forever akita ebe ọ kpọ ndị polisi wee jee bụ locations ebe ọ nọ gbugasịa ndị mmadụ, o gburu mmadụ 3. Gịnị ka etu o si egbu ndị a? Ọ maburu ndị mmadụ baa n'ime ọfịa, o gbuo ha, o wee were foonu ha wee kpọbazie ndị be ha for ransom ka enye ya ego na kidnapper ji nwa be ha. Why na ogbugokwa onye ahụ egbuo? Efugi ya. Now kedu nke o mere the last one? 3 places ka ọ kpọ ndị a wee je. Kedu nke o mere the last one? Ego onye kwanụ ka ọ na-anata? The highest amount ọ nata n'ugo na this kidnapping nwa bụ of ete na ọ na-eme. Ego onye ka ọ nata n'ugo highest 50,000 naira. Ka ọ nata n'ugo highest. Kedu nke rapụtazi ya nke ikpeazụ? Nke rapụtazi ya nke ikpeazụ bụ nke onye ọga ya ọ na-arụ ọrụ, onye ọ na-arụ ọrụ na-akwụ ya ụgwọ, onye a na-akwụ ya ụgwọ mana ọga ya ka ọ bụ. Ọ na-arụrụ onye ahụ ọrụ. So ya na onye ahụ adịgo close based on say onye ọ na-arụrụ ọrụ ọ na-eje mana bịa ya na ya na-anọ, even the family amarụkwuo na onye ọ bụ. So now being part of the family, ọ nọ mgbe eziri ofu onye n'ime nwa the woman, ofu onye n'ime nwa the man ọ na-arụrụ ọrụ, mgbe eziri ya jee na ubi ha, ugbo ha ebe ha na-arụ ọrụ. Then ya nwa na onwe ya amarụgo ugbo ebe a na-arụ ọrụ, o wee si n'azụ mgbe na-atụghị anya wee si n'azụ wee tresịrị nwa chọrọ ya wee jee n'ime ọfịa ebe ahụ, ruo ebe ahụ were kugbuo the girl. Gịnịkwa ka ọ gbaso kugbuo ya? Just ka o were phone ya wee naba mpa nwa ahụ ego n'ọnụ na kidnapper ji nwa ya. Why na ogbugo nwa ya egbu? Mma arapụ unu ka unu watch ya vidio wee bido n'isi wee ruo na njedebe ka efuzie ihe onye polisi a na-agba ajụjụ ọnụ ndị soja ebe ahụ, ka efuzie dị ihe onye polisi kwuru. Ife na-emekwa n'obodo a. Watch ya vidio to the end. Alábàárọ̀ mi ti kú. Alábàárọ̀ mi. Alábàárọ̀ mi, ọ̀rẹ́ mi. Ọ̀rẹ́ mi. Ọ̀rẹ́ mi. Ọ̀rẹ́ mi. Ọ̀rẹ́ mi ni mo ń dání. Ọ̀rẹ́ mi ni ọmọ fọ́ra yé mi. Ọ̀rẹ́ mi ṣe ọ̀rẹ́ mi. Ọ̀rẹ́ mi. Clear that properly so that can catch up properly. Ọ̀rẹ́ mi o. Alábàárọ̀ mi. The medical. Yes, sir. Rachel, Abo. Let him leave you there. Yeah. Nisuru. Enter. Small. It's not believing, at least the facts are sacrosanct. He has led us to the various locations where he buried the victims. And it actually beats my imagination that at this age somebody can go on such a